Akwụkwọ nke ise nke Mosis dere, akwụkwọ Deuteronomy isi nke 3. Anyị wee chie ihu rigoo n'ụzọ Beshan. Ọg bụ eze Beshan wee pụta izute anyị, ya onwe ya na ndị ya niile, ibu agha ruo Edrei. Jehova wee sị m, atụla egwu ya, n'ihi na n'aka gị ka m nyeworo ya na ndị ya niile n'ala ya. Ị ga-emekwa ya dịka i mere Saịhọn bụ eze ndị Amọrait, onye bi na Heshbọn. Jehova bụ Chineke anyị wee nyekwa n'aka anyị Ọg bụ eze Beshan na ndị ya niile. Anyị wee tigbuo ya ruo mgbe ọ na-adịghị otu onye fọdụrụ ahapụra ya. Anyị wee were obodo ya niile, na mgbe ahụ ọ dịghị obodo na-anaraghị n'aka ha. Ọgụ obodo atọ, akụkụ Agob niile, bụ alaeze Ọg n'ime Beshan. Ndị a niile bụ obodo eji mgbidi dị elu na ọnụ ụzọ ámá na mkpọrọ wusie ike. Na-agụghị obodo enweghị mgbidi, ha bara ụba nke ukwuu. Anyị wee wezuga ha ka e bibie ha, dịka anyị mere Saịhọn bụ eze Heshbọn. Na-ewezuga obodo, ndị ikom ọbụla ya na ndị inyom na ụmụntakịrị ka e bibie ya. Ma anụ ụlọ niile na ihe nkwata nke obodo ahụ niile, anyị lụtara ha n'agha n'onwe anyị. Na mgbe ahụ ka anyị nara ala ahụ n'aka eze abụọ nke ndị Amọrait, ndị bi n'ofe Jọdan, site na ndagwurugwu Anọn ruo ugwu Hamọn. Ndị Saịdọn na-akpọ Hemon ahụ Siriọn, ma ndị Amọrait na-akpọ ya Shena, bụ obodo niile nke ala ahụ dị larịị, na Gilead niile, na Beshan niile, ruo Saleka na Edrei, bụ obodo alaeze Ọg n'ime Beshan. N'ihi na naanị Ọg bụ eze Beshan ka a hapụrụ site na ndị fọdụrụ nke Refaim. Lee, ihe ndina ya bụ ihe ndina igwe. Ihe ndina ahụ ọ dịghị na Raba nke ụmụ Amọn. Kubit 9 ka ogologo ya dị, kubit 4 ka obosara ya dịkwa, dịka kubit nke nwoke si dị. Ala nke a ka anyị nwetakwara mgbe ahụ site na Aroea, nke dị n'akụkụ ndagwurugwu Anọn, na nkera ugwu Gilead, na obodo niile ya, ka m nyere ndị Ruben, nyekwa ndị Gad. Nke fọdụrụ n'ime Gilead na Beshan niile, bụ alaeze Ọg, ka m nyere nkera ebo Manase. Akụkụ Agob niile, Beshan ahụ niile ka a na-akpọ ala Refaim. Jea nwa Manase were akụkụ Agob niile ruo oke ala ndị Geshua na ndị Meakat. O wee kpọọ ha Beshan Havot Jaịa na aha ya ruo taa. Ọ bụkwa Makia ka m nyere Gilead. M wee nye ndị Ruben, nyekwa ndị Gad site na Gilead wee ruo ndagwurugwu Anọn, bụ etiti ndagwurugwu ahụ, ka ọ bụrụ oke ala, wee ruo mmiri iyi Jabọk, bụ oke ala ụmụ Amọn, na Araba na Jọdan, ka ọ bụrụ oke ala, site na Kineret wee ruo oke osimiri Araba, bụ oke osimiri Nnu, n'okpuru mkpọrụbe Pisga, n'akụkụ ọwụwa anyanwụ. M wee nye unu iwu na mgbe ahụ sị, Jehova bụ Chineke unu enyewo unu ala nke a inweta ya, na njikere agha ka unu ga-agabiga n'ihu ụmụnne unu, bụ ụmụ Izrel, unu ndị dimkpa niile. Ọ bụ naanị na ndị inyom unu na ụmụntakịrị unu na anụ ụlọ unu, amawo m na unu nwere ọtụtụ anụ ụlọ, ga-anọdụ n'obodo unu nke m nyewere unu, ruo mgbe Jehova ga-eme ka ụmụnne unu zuru ike, dịka o mere unu. Ha onwe ha
wee nwetakwa ala ahụ nke Jehova bụ Chineke unu na-enye ha n'ofe Jọdan. Unu wee laghachi nwoke ọbụla ruo ihe nnweta ya nke m nyeworo unu. Joshua ka m nyekwara iwu na mgbe ahụ sị, anya gị abụọ na-ahụ ihe niile Jehova bụ Chineke unu meworo eze abụọ ndị a. Otu a ka Jehova ga-eme alaeze niile ebe gị onwe gị na-agabiga. Unu atụla egwu ha, n'ihi na Jehova bụ Chineke unu, ya onwe ya bụ onye na-eburu unu agha. M wee rịọ Jehova amara na mgbe ahụ sị, Onyenwe anyị Jehova, gị onwe gị amalitewo ime ka ohu gị hụ ihe dị ukwuu gị na aka gị dị ike. N'ihi na olee chi dị n'eluigwe ma ọ bụ n'ụwa nke na-eme dịka omume gị niile si dị na dịka ịdị ike gị niile si dị? Biko, ka m gabiga hụ ezi ala ahụ nke dị n'ofe Jọdan, ezi ugwu ahụ na Lebanọn. Ma Jehova webigara iwe oke n'ahụ m n'ihi unu, ọ geghịkwa m ntị. Jehova wee sị m, o zuwo gị, agwakwala m okwu banyere ihe ọzọ ma ọlị. Rigo n'elu Pisga, welie anya gị abụọ lee akụkụ ọdịda anyanwụ na akụkụ ugwu na akụkụ ndịda na akụkụ ọwụwa anyanwụ, werekwa anya gị abụọ lee, n'ihi na ị gaghị agabiga Jọdan nke a. Nyekwa Joshua iwu, meekwa ya ka ọ dị ike, gbakwa ya ume, n'ihi na ya onwe ya ga-agabiga n'ihu ndị nke a. Ya onwe ya ga-emekwa ka ha keta ala ahụ nke ị na-ahụ. Anyị wee nọdụ na ndagwurugwu na ncherịta ihu Bet-Peoa.